maka o mere anyị ọ na-ekwuru anyị ọnụ anyị na-ewepụtara anyị ọdịnala anyị ụdị ihe rekọd ọzọ ga-eme aga m eji Kpakpando gụọ egwu ka mmadụ ụdị ihe ndị nwere ego n'ala Igbo ha pụta tinye ego na Kpakpando na maka nya Kpakpando wepụtara ọdịnala Igbo asụsụ Igbo n'ụwa niile maka ebe ọbụla anọ n'obodo oyibo Kpakpando n'obodo oyibo ma ego Kpakpando so a na-asụ asụ Igbo na ya so onye ndegbu kịta bụ na Kpakpando bụ ihe ọma ka ọ bụ aga m eji unu gụọ egwu ihe ọbụla emegide na egbe nsọpọtụ Kpakpando ka ọ na-aga n'ihu Kpakpando television ekele ka m ụnụ onye ọbụla jisi ike ọnụ ga na-afụ na telivishọn na-afụ na Kpakpando ana m asụkwa Igbo were egwu Igbo na-eti egwu ka emesịa udo dịrị onye ọbụla